Ihe Anambra West bụ Honorable Fidelis Nnazọ ekelego Gọvanọ Chukwuma Soludo maka abụm ezigbote onye ndu na adịm njikere ya ịgbanwe steeti ya nke ọma, ma mee ka mmata na omego Anambra Steeti ọ bụrụ ebe a nọ n'ihe gbasatara ndọbata akụ na ụba nakwazi ịkwalite amụma mmụta, amụma mmepụta na azụmahịa n'ụdị pụrụ nnukwu iche. Ya bụ onye isi oche kansụl ahụ mere ka mmata nke anụ a n'ihe ọ gụpụtara n'oge ụmụaka merubere mmemme ncheta ụbọchị ha na Nzam. O nwere o gosipụtara olileanya o nwere na ya na-eso usoro kwesịrị nụ n'ihe gbasatara ezi nchekwa bụ nke Gọvanọ Chukwuma Soludo tụpụtara, bụ nke pụtara ihe dọtara ma ndị obodo ma ndị na-abụrọ ndị obodo a na-achọ nkewapụta akụ na ụba na steeti. Ngozi Obileri wetara anyị akụkọ a. Okpuru ọchịchị nke Anambra West bụ Maazị Nnajiọfọ kọwapụtara mkpebi o kpebiri ọchịchị ya inye nkwado dịka o si gbasata atụmatụ Gọvanọ Soludo na idozi obodo, nke o sitere na iwube atụmatụ ikpochi ụzọ niile tipuru etupu ya na ịmụnye ọkụ sola na mpaghara dị iche iche na ya bụ okpuru ọchịchị, bụ nke ọ kọwara na ọ meziri ebe ahụ nwee ihu nchawapụ nyegara ụzọ ndị mebiri emebi na obodo niile dị na Anambra West, ma kọwakwa na ọkụ sola ahụ o tinyere mere a na-ahụzi ụzọ ebe niile. N'ozi ekelezi na ngwụsị ya bụ mmemme ka onye isi nke Kọngres ndị kanselọ niile nọ na ya bụ okpuru ọchịchị bụ Honorable Kevin Okonkwo gosipụtara nnukwu afọ ojuju nyegere onye isi ya bụ okpuru ọchịchị, ndị na-arụ na ya bụ okpuru ọchịchị ime obodo na ndị niile eji okwu ha agba izu bụ ndị bịara wee sonye na ya bụ mmemme ụbọchị ụmụaka, ma kwe ha nkwa na a ga na-enwe nnọọ mmekọrịta n'etiti ndị isi, ndị omebe iwu na ndị ụlọ ọrụ ya bụ kansụl. A nọziri na ya bụ mmemme wee mee ife aka nke a kwụrụ n'ahịrị n'ahịrị, ibunye iko na inye ọtụtụ onyinye ndị ọzọ dị iche iche. Abụ m Ngozi Obileri.